Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, ekele m unu n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Onye ozi Chineke Dr. David Jeremiah ka na-agakwa n'iru inyechapụ anyị nkụzi ihe a nke isiokwu ya bụ onye agha nwere onwe. Ugbu a ana m ayọ gị na-agbakwa gị ume ka ị gee ntị dịka ị na-eme nke a ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. N'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe akwụkwọ ndị Galatia, anyị ka na-akwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị jiri na nnọkọ anyị n'oge gara aga, nke anyị kpọrọ onye agha nwere onwe. Cheta na ọ bụ na akwụkwọ ndị Galatia 2 malite n'ahịrị nke 1 ruo na nke 10 ka anyị na-ewere ihe ọmụmụ a. Na nnọkọ anyị n'oge gara aga, anyị hụrụ njem Pọl ruo Jerusalem. Ugbu a anyị na-abanye n'agba nke ọzọ ya, nke bụ mpụta ihe Pọl na Jerusalem. Ọ bụrụ na akwụkwọ nsọ gị dị nso, ọ ga-amasị m ka imeghe ya na akwụkwọ ndị Galatia 2. Ugbu a anyị na-amalite n'ahịrị nke 3, n'ihi na nnọkọ anyị n'oge gara aga anyị lebara anya n'ahịrị nke 1 nakwa ahịrị nke 2. Anyị ga-amalite ugbu a malite n'ahịrị nke 3. Ha erutewo Jerusalem. Anyị ga-amalitekwa site n'ileba anya na mpụta ihe Pọl. Ihe mbụ na mbụ nke Pọl mekwara bụ ibu ụzọ mee ka anyị mata onye ya na ya so. Ọ sịrị, ma ọbụna Taịtọs onye mụ na ya nọ, ebe ọ bụ onye Grik, erugideghị ya ka e bie ya ugwu. Ọ bụrụ na etinye ya n'ụzọ ọzọ, ihe ọ na-ekwu bụ na lee ihe akaebe nke mbụ. Taịtọs onye bụ onye Jentaịl tozuru oke, onye bụkwa ugbu onye nke Kraịst tozuru oke. Ọ dịghịkwa mgbe ọbụla ọ dịrị mkpa nye ya ime ihe ndị a niile na-ekwu banyere ya, ime ka o wee bụrụ onye tozuru oke dịka onye nke Kraịst. Taịtọs bụ ihe akaebe nke mbụ nke Pọl, nke o wepụtara iji gosi na ibi ugwu adịghị ọlụ ọbụla o nwere ịlụ na nsọpụta. Taịtọs bụ onye Jentaịl. Ya mere, ọ bụrụ na ọ bụ site n'ọlụ nke iwu ka a ga-eme ka o tozuo oke, ka a ga-eme ka o zuo oke, maọbụ ka nzọpụta ya zuo oke dịka onye nke Kraịst. Nke a bụ ime ka amara nke Kraịst Jizọs nakwa ozi ọma nke amara bụrụ ihe lara n'iyi. John Phillips kọwara ihe ọ pụrụ ịdị ka ya nye Taịtọs mgbe o rutere Jerusalem ya na Pọl na Barnabas. Gee ntị, ọ sịrị, eleghị anya arụgidere ya ka ọ nabata ibi ugwu dịka iwu Mosis siri dị. Ha ga-arụgidekwa ya ka ọ malite idebe ụbọchị izu ike Sabat, ka o sonye n'idebe iwu nke ịchụ àjà dị iche iche, ilezi anya ịhụta na o mejọghị ihe ọbụla nke dị n'iwu nke ihe oriri dị iche iche dịka a hụtara ha n'iwu Mosis. Ha ga-ejikwa ọnụnọ ọkụ nke ndị okpukpere omenala na-achụgharị Taịtọs ehihie n'abalị, na-arụgide ya nke ukwuu site n'isi ya, anyị maara na inwewo nwapụta nke amara. Ma ọ bụrụ na ị chọrọ ịbụ ezi onye nke Kraịst tozuru oke, ị ghaghị itinye ihe ndị a niile n'elu ya. Ma ọ bụghị ya, ihe efu ka ị na-eme. Ị pụghị ịbụ ezi onye nke Kraịst. Ị pụrụ ịhụta nke a n'akwụkwọ John Phillips nke a kpọrọ Exploring Galatia and Expository Commentary. Dịka Pọl na-eleghachikwa anya azụ n'ihe ndị a niile, Pọl na-agwa anyị na ọ dịghị onye ọbụla onye nwere ike ịrụgide Taịtọs ruokwa n'ime ka egwu bata ya n'arụ, ma ọ bụ ime ka o rudata isi ya n'iwu omenala nke ibi ugwu ha. Nke a bụrụ mmehie dị ukwuu nye Pọl nakwa nye oziọma nke amara. Ọ dịghị ọbụna dị ikike nke dịkarịsịrị elu nke nzukọ dị na Jerusalem nke pụrụ ime ka nwa ya nwoke n'ime Kraịst tinye onwe ya n'okpuru obibi ndụ nke iwu. N'ihi mkpebi nke nzukọ ukwu dị na Jerusalem, Taịtọs siri na Jerusalem laa kpọmkwem n'otu ụzọ ahụ o siri bata, onye Jentaịl tozuru oke nakwa onye nke Kraịst tozuru oke. Edere mkpebi nke nzukọ ukwu nke dị na Jerusalem banyere ịdị mkpa nke ibi ugwu nakwa idebe iwu nke Mosis na akwụkwọ ozi. Agaghị m enwe ohere ịgụrụ gị akwụkwọ ozi ahụ, kama aga m agwa gị ebe ị pụrụ inweta ya. Ọ dị n'ime akwụkwọ nsọ gị. Ọ bụ n'isi nke 15 nke akwụkwọ ọlụ ndị ozi. Edebekwara ya n'ebe ahụ n'ụzọ onye na-agụ ya ga-amata na ọ bụ akwụkwọ ozi. Ọ bụ akwụkwọ ozi nke nzukọ ukwu dị na Jerusalem degara nzukọ niile nọ n'ebe niile n'ụwa gbaa gburugburu. Ndị osisi ụgha ndị a na-enye nsogbu, na-arụgidekwa. N'ezie, ọ bụkwa akwụkwọ ozi nke dị ukwuu. Ọ gara amasị m nọ ma a sị na anyị ga-enwe ohere taa ịgụ ya, ma aga m enye gị ntụziaka ka ị gụọ ya ma emesịa. Ọlụ ndị ozi isi 15 malite n'ahịrị nke 23 ruo na nke 29. Akwụkwọ ozi nke edegara nzukọ niile nọ n'ebe niile dị iche iche n'ụwa gbaa gburugburu mgbe ndị nzukọ ukwu nọ na Jerusalem zutasịrị Pọl, Barnabas nakwa Taịtọs. Ugbu a akụkọ ha agwụbeghị, n'ihi na Pọl na-agwa n'iru
inye anyị ụfọdụ ozi ndị ọzọ banyere ihe ndị mere. Anyị ahụwo banyere enyi ya, ma Pọl nwekwara ndị iro ọbụnadị n'ime ọgbakọ nke a dịkwa mmasị nke ukwuu. Ahịrị nke 4 sịrị, ma n'ihi ụmụnna ụgha ndị ekwubatarịrị na nzuzo, mmadụ ndị gbebatara ka ha ledo inwe onwe anyị nke anyị nwere n'ime Kraịst Jizọs, ka ha wee mee ka anyị bụrụ oru. Pọl sịrị na ọ bụghị naanị ndị bụ ezi mmadụ bịara ọgbakọ ahụ nke mere na Jerusalem, kama ụfọdụ ndị ọjọọ mmadụ rịbatara, ọbụnadị dị ka ha siri na-arịbata n'ime ụlọ nzukọ anyị dị iche iche taa. Kedu ka ha siri bata? Ọ sịrị na ndị ekubatararị na nzuzo. N'asụsụ anyị taa, anyị pụrụ ịsị na ha bụ mmadụ ndị zọbatara ezọbata. Ha batara n'ụzọ aghụghọ ma mekwa dị ka a ga-asị na ha bụ otu n'ime anyị. Akwụkwọ nsọ gwakwara anyị na ọ bụ naanị n'ihi otu ihe ka ha jiri eme nke a. Ha chọrọ ịhụ ihe oziọma nke amara na-alụpụta. Egwu na-atụ ha na oziọma nke amara ga-ebibi ihe niile nke anyị chiziworo onwe ha ime. Ya mere ha zipụrụ ndị nledo ha, ndị banyekwara n'ime ụlọ ụka nta ndị ahụ niile. Ọ bụghịkwa naanị nke a, ụfọdụ n'ime ha bịara n'ọgbakọ ahụ na Jerusalem ịgba mbọ ibibi ọgbụgba ama nke amara nke Chineke bụ nke Pọl na-agba. N'ihi nke ọ ga-amasị m ka ịhụta agha Pọl bụrụ n'ahịrị nke 5. Ahụrụ m ahịrị a n'anya nke ukwuu. Nke a bụ ahịrị nke m hụkarịsịrị n'anya n'isi nke 2 nke akwụkwọ ndị Galatia. Gee ntị, ọ sịrị, ndị anyị na-enyeghị ụzọ n'ụzọ ido onwe anyị n'okpuru ha. Ọ bụghị ọbụnadị otu oge awa ka eziokwu nke ozi ọma wee nọgide n'etiti unu. Pọl, onye agha nwere onwe. Pọl adịghị na njikere ikwenye ka mmadụ ole na ole ndị Juu, ndị na-amaghị ihe bụ nzọpụta, ndị na-ebi ndụ ka anụ arụ, ndị ọbụnadị ha onwe ha na-apụghị idebe iwu nke okpukpere omenala, ikonye nke a n'olu nke ya onwe ya bụ Pọl, ma ọ bụkwanụ n'olu nke otu n'ime ndị nke Chineke sitere n'aka ya kpọbata n'ala eze. Ọ pụghị ikwenye nke a. Ụkpụrụ ha wepụtara banyere ozi ọma bụ ụgha n'ụzọ niile. Ọ kụrụ afọ n'ala n'ụzọ itinye n'ọlụ. Ọ bụghịkwa naanị nke a, ọ bụ ọghọm n'ụzọ nke ebumnobi ya. Ọ bụghị iweta nzọpụta nye onye mmehie, ma ọ bụ ịdị ọcha nye onye ezi omume. Ọ bụghị ọbụnadị ịghọrị Pọl. Ọ nọwo n'ime ya, o meghokwa ihe dị na ya. Ọ maara na ọ dịghị alụ ọlụ. Nke a bụ n'akwụkwọ John Phillips nke a kpọrọ Exploring Galatians. Dịka anyị na-agụ banyere agbamume Pọl n'ihi ozi ọma, a na-echetara anyị banyere ọtụtụ mmadụ ndị dịka Pọl, ndị anyị gụrụ banyere ha n'akwụkwọ akụkọ dị iche iche, ndị n'otu oge maọbụ nke ọzọ, mgbe ozi ọma na-enweta onwe ya n'ime ihe ize ndụ, ha guzoro maka ihe ha maara bụ eziokwu, n'agbanyeghị ihe nlụpụta ya ga-abụ nye ha onwe ha. N'ezie, ọ ga-amasị m ka anyị kelee Chineke maka ndụ Pọl, ihe o jiri ya lụọ n'ụbọchị ahụ. Ọ ga-amasị m ma ọ bụrụ na taa, tupu ịlabanyere ha ụra, unu niile bụ ndị nọ n'okwukwe nke Kraịst, na ị ga-egbu ikpere n'ala ma sịkwa, Chineke, ana m ekele gị n'ihi Pọl, onye na-ekwenyeghị ọbụnadị otu nkeji, onye na-enye gị ndị chọrọ ibibi oziọma nke Kraịst Jizọs ohere ọbụla. Akwụkwọ nsọ siri otu a tinye ya, ọ sị, ndị anyị na-enye gị ụzọ n'ụzọ ido onwe anyị n'okpuru ha. Ọ bụghị ọbụnadị otu oge awa ka eziokwu nke oziọma wee nọgide n'etiti unu. Haleluya! Ọ ga-amasị m ka ịghọta ihe mere m jiri hụ Pọl n'anya nke ukwuu. Ihe Pọl masịrị m nke ukwuu n'ihi na n'ụbọchị niile anyị na-enweta nrụgide dị iche iche site n'akụkụ niile dị iche iche. Nrụgide ka ị ghara ịkụzi akwụkwọ nsọ kpọmkwem dịka o siri dị. Nrụgide itere ndị ndọrọ ndọrọ ọchịchị nakwa ndị azụmahịa dị iche iche egwu. Ha kpọrọ ya inye ndị mmadụ ihe ha chọrọ. Ma ọ ga-amasị m ka e nwee ndị agha nwere onwe n'ebe dị iche iche, ndị ga-asị, ịma ihe mere, agaghị m ekwenye ka nke a mee. Ọ bụghị ọbụnadị naanị otu oge awa, agaghị m enye ya ohere ọbụla. Aga m eguzoro oziọma nke Kraịst ọbụnadị kpọmkwem dịka esiri dee ya n'ime akwụkwọ nsọ. Agaghị m ekwenye ka a gbakwunye ihe ọbụla n'elu ya. Agaghịkwa m ekwenye ka ewepụ ihe ọbụla site n'ime ya. Nke a bụ oziọma nke sitere na mkpughe site n'aka Chineke, nke e dere nye anyị n'akwụkwọ nsọ. Ọ bụ oke na ọlụ dịrị m ikwusa ya, sitekwa na amara nke Chineke. Aga m eme nke a. Pọl mere ya, mụ onwe m pụkwara ime ya. Haleluya! Anyị ahụwo njem Pọl ruo Jerusalem nakwa mpụta ihe ya na Jerusalem. Ugbu ọ ga-amasị m na nke 3 ka anyị hụta nnabata Pọl n'ime Jerusalem n'ahịrị nke 6 n'ebe a ọ na-asị otu a: ma site n'ọnụ ndị a kpọrọ ihe, aha mmadụ ha bụrị n'oge gara aga, o meghị ihe dị iche n'anya m. Chineke adịghị ele mmadụ anya n'iro. Asị m na ndị agha kpọrọ ihe enyeghị m izu ọbụla.
ọ bụrụ na ị na-aka akara n'okpuru ahịrịokwu n'ime akwụkwọ nsọ gị dịka m onwe m si eme, ị ga-ahụta na e nwere ụzọ ebe anọ n'akwụkwọ ndị Galatia 2 malite n'ahịrị nke mbụ ruo na nke 10, ebe Pọl jiri okwu a nke bụ mmadụ ndị kpọrọ onwe ha ihe ma ọ bụ mmadụ ndị a kpọrọ ihe. Ị gaa n'akwụkwọ Galatia 2 ahịrị nke 2, ị ga-ahụ okwu a ndị a kpọrọ ihe. Ị ga-ahụkwa ya n'ahịrị nke 6, ugbo abụọ ka ị ga-ahụ ya n'ahịrị nke 6 n'eziokwu. N'ahịrị nke 9 ị ga-ahụkwa ya ebe a sị ndị a kpọrọ ide. Ugbu a onye ka Pọl na-ekwu banyere ya? Ka m gwuru ihe m kwenyere na ọ bụ ihe nke a pụtara. Ekwenyere m na ndị ozizi ụgha ndị a ndị sitere na Jerusalem na-edebe aha Pita, James na Jọn n'iru dịka ndị bụ ide, nakwa naanị ndị na-ebuli ọkọlọtọ nke oziọma n'ezie. Eleghị anya ihe a nakwara ekwu bụ nke a: Pọl ị pụghị ịghọta Pita, James na Jọn nakwa ndị ide ndị nke ọzọ n'ime nzukọ ha na Jizọs jere ije ụkwụ na ụkwụ oge niile nke ije ozi Jizọs n'ime ụwa. Ọ bụ ha bụ naanị ndị bụ ndị ozi n'ezie. Pọl echekwara na ị pụrụ inweta onwe gị n'ogo nke ndị a nọ na ya. Ya mere Pọl sịrị, ọ ga-amasị m igwe unu banyere ndị a kpọrọ ihe, ndị hụtara onwe ha dịka ndị dị elu nke ukwuu, ndị e were dịka ide. Ọ bụghị na ọ na-akwa ndị ozi ndị a emo n'ụzọ ọbụla. Ihe ọ na-eme bụ na ọ na-achọ ime ka ọ pụta ihe na ọbụnadị ndị a bụ ndị a kpọrọ ide nke nzukọ enweghị ikike ọbụla ikpe ozi ọma nke nyefere ya n'aka ikwụsị ikpe. Cheta na o kwurore n'isi nke mbụ, ọ sị, ma a sịkwa na mmadụ ọbụla ma ọ bụ mmụọ ozi nke sitere n'eluigwe ga-ezi unu ozi ọma ọzọ tụkwasị ozi ọma nke anyị ziri unu egela ya ntị. Ya mere ọ bụrụ na ọ dịghị na njikere ige ntị nye ọbụla dị onye ozi ma ọ bụ mmụọ ozi nke sitere n'eluigwe, ọ gaghị atụnye uche ọbụla n'ebe Pita ma ọ bụ James ma ọ bụkwanụ Jọn nọ. Apụrụ m igwu unu nke a n'ezie. Ihe ọ na-ekwu bụkwa ọ baghị uru ọbụla nye unu ịgba mbọ iji ndị isi nke nzukọ dị na Jerusalem ime ka m sepụ aka n'ozi ọma nke etinyere m n'aka. Ọ bụghị ha ga-ekpe m ikpe. Ihe ọbụla ha chere banyere ozi ọma nke m na-ekwusa adịghị mkpa ọbụla nye m. Naanị otu ihe dị, nke a bụkwa ihe nke bụ mkpa m: gịnị ka Chineke chere banyere ụzọ m siri alụ ọlụ nke o tinyere m n'aka? Ndị isi nzukọ apụghị ime ka m leghachi anya azụ site n'ọlụ m. N'ụbọchị ndị nke anyị taa, ọ pụrụ ịbụ nrụgide site n'isi ozi nke ije ozi unu. Ụfọdụ n'ime unu maara ihe m na-ekwu banyere ya. Ị maara na e nwere ọtụtụ mmadụ ndị na-ekwusa ozi ọma nke na-ezughị oke taa, ndị ọ bụkwa mmasị ha ikwusa ozi ọma hoo ha dịka o siri dị n'ime akwụkwọ nsọ, ma egwu na-atụ ha nke ukwuu banyere ihe nke a ga-apụta nye ha site n'ebe isi ije ozi ha. Ụfọdụ na-etufu ọlụ ha, ndị ọzọkwa ka a na-emegide n'ọtụtụ ụzọ dị iche iche. Ọ ga-amasị m ịgwa ndị ozi ndị dị otu a taa, tụfuo ọlụ gị ma enweghị ihe ọzọ ị pụrụ inwe udo n'ime obi gị na gị na Chineke dị na mma, n'ihi na ị gaghị achọrọ ịnọ n'ọnọdụ nke dị mma n'ebe ndị isi gị nọ. Ị gaghị achọrọ ịnọdụ ọnọdụ ebe ndị isi ga na-agwa gị ihe ị ga na-ekwusa, ihe ndị na-abụghị uche Chineke. Ị kwesịrị inweta ntụziaka nke ihe ị kwesịrị ikwusa site naanị n'otu ebe. Nke a bụkwa site n'okwu Chineke, nakwa naanị site n'okwu Chineke, n'ihi na Chineke nọ n'ime okwu ya. Chineke bụkwa okwu ya. Nwoke a kpọrọ John MacArthur dere otu obere ahịrị banyere nke a. Ọ sịrị na eleghị anya ndị okpukpere omenala ndị Juu ndị a gbara mbọ iwedata Pọl ala site n'ichetara ya na ndị ozi 12 ndị nke ọzọ soro Jizọs ụkwụ na ụkwụ ji ije oge niile Jizọs nọrọ n'ije ozi ya n'elu ụwa ebe a. Ebe ọ na-abụghị otu a ka ọ dịrị nye Pọl. Mmadụ 12 ahụ bụkwara ndị isi na nzukọ dị na Jerusalem, nke nzukọ ndị ọzọ niile na-akwanyere ùgwù dịka nzukọ mbụ nke okwukwe ndị nke Kraịst. Ma Pọl gara n'iru wee sị, Chineke adịghị asọpụrụ mmadụ karịa ibe ya. Ọ bụ ezie na mmadụ 12 ndị a nwetara iru ọma ndị a, kama o meghị ka ịbụ onye ozi nke ha dị elu ma ọ bụ nwa ugwu karịa nke Pọl. Nke a bụ site n'akwụkwọ John MacArthur nke a kpọrọ New Testament Commentary. Pọl na-azaghachi okwu ha site n'ịsị, ịdị elu nakwa inwe ugwu nke mmadụ ndị a kpọrọ ihe abụghị nsogbu m n'ụdị ọbụla. Ihe Pọl na-ekwu bụ na naanị otu ihe bụ ihe bụ mkpa ya. Nke ahụ bụkwa inweta nkwado nke Chineke n'ozi ọma ya. Mgbe anyị na-erute n'otu akụkụ nke dị oke mmasị, ahịrị nke 7 nakwa ahịrị nke 8, anyị gụrụ okwu ndị a. Ọ sị, kama n'akụkụ ọzọ, mgbe ha hụrụ na e nyereri ozi ọma nke ndị na-ebighị ugwu n'aka m na ntụkwasị obi idebe, dịka e nyereri Pita ozi ọma nke ndị obibi ugwu n'aka idebe, n'ihi na onye lụsiri Pita ọlụ ike ka o wee lụọ ọlụ onye ozi nke obibi ugwu, onye ahụ lụsikwara m ọlụ ike
ka m wee jekwuru ndị mba ọzọ. Ọ bụ otu Chineke ahụ, ọ bụkwa ya bụ oziọma. Ugbu a ndị ozi ndị a ndị nọ na Jerusalem ghọtara ya nke ọma. Ha matara ugbu a na enyefere Pọl n'aka ikwusa ezi oziọma ahụ, oziọma nke bụ ezie. Biko kpachara anya ka ị hapụ ịkọwa ahịrị ndị a dịka a ga-asị na ihe ọ na-ekwu bụ na e nwere oziọma abụọ. Ọzọkwa ọ ga-amasị m ime ka anyị mata na enweghị otu oziọma nye ndị Juu, nwekwa oziọma ọzọ nye ndị mba Jentaịl. Mmadụ ole n'ime anyị maara na mgbe ị na-ekwusa oziọma, ozi ahụ adịghị agbanwe, ma ụzọ isi ewepụta ozi gị pụrụ ịgbanwe. Nke ọ bụghị eziokwu? Ọ bụghị otu ụzọ anyị na-esi ezi ndị ọka mmụta nke ụwa ozi ka anyị na-esi ezi ndị na-agbajighị chọọkụ ozi. Anyị na-etinye ozi nke oziọma n'ụzọ onye anyị na-ezi ozi ga-aghọta ya, ma ozi nke oziọma adịghị agbanwe ma ọlị. Apụrụ m ịgwa anyị n'ụzọ anyị na-esi agbasa ozi nye mmadụ onye tolitere n'okwukwe Judaism pụrụ ịdị iche site n'ụzọ anyị ga-esi wepụta otu oziọma ahụ nye mmadụ onye na-adịghị mgbe ọbụla n'ime ndụ ya o nwere mmekọrịta ọbụla ya na akwụkwọ nsọ. Ma ihe Pọl na-achọ iwepụta n'ebe a bụ na enweghị ọdịiche ọbụla e nwere na oziọma. Ị pụghị ikewa nzukọ ụzọ abụọ site n'isi akụkụ nke a n'ime nzukọ bụ nye ndị Juu, akụkụ nke ọzọ bụkwa nye ndị Jentaịl. Mmadụ ole n'ime anyị maara na enweghị otu eluigwe nye ndị Juu, nwekwa eluigwe ọzọ nye ndị mba ọzọ. Naanị otu eluigwe ka e nwere. Amaghị mmadụ ole n'ime anyị maara nke a. Akwụkwọ nsọ gwakwara anyị na n'ikpeazụ ha ghọtara nke a. Ọ sị, mgbe ha hụrụ na e nyere eri ozi ọma nke ndị ebighị ugwu n'aka m na ntụkwasị obi idebe, bụkwa otu ozi ọma ahụ dịka e nyere eri Pita ikwusara ndị Juu. Ị hụrụ ya? Nke a ga-abụ n'oge awa dị nsọ nke ukwuu. Ọ dịghị mgbe ọbụla unu hụtara onwe unu n'akụkụ dị iche iche nke otu isiokwu, ma n'otu ntabi anya kwa otu ihe mere, unu wee chọpụta ma hụtakwa na ọ bụ otu ihe ka unu na-ekwu n'ụzọ dị iche iche. Unu wee bịakọta ọnụ. Haleluya! Nke a bụ ka ọ dịrị n'ụbọchị ahụ. Akwụkwọ nsọ wee sị n'ahịrị nke 9, mgbe ha hụkwara amara e nyere m, James na Kaifas na Jọn bụ ndị a kpọrọ ide, nara mụ na Barnabas aka nri nke nwekọ, ka anyị onwe anyị wee jekuru ndị mba ọzọ, ka ha onwe ha wee jekurukwa ndị obibi ugwu. Nnakweta nke ije ozi Pọl na Jerusalem dịrị otu a. Ọ sị, mgbe ha ghọtara ya nke ọma, ha sịrị, Barnabas, gị na Pọl unu rigota n'ebe a. Ha wee nye ha aka nri nke nwekọ. Nghọta m banyere nke a bụ na mgbe ha mere nke a na-agba ọhụrụ nke akwụkwọ nsọ, eleghị anya ha na-egosipụta nke a site n'ịmakụ ha ma ọ bụkwa n'ikwe ha n'aka. Ha sịrị ha, anyị na unu bụ ụmụnne, anyị bụ ndị na-alụkọ ọlụ n'ime Onyenwe anyị. Anyị ga-apụ ma gakwa n'iru ịgbasa oziọma nke Kraịst. Unu jee kwusa oziọma nye ndị Jentaịl. Anyị onwe anyị ga-ejikwa otu oziọma pụọ. Anyị bụkwa ndị na-alụkọ ọlụ n'ime Onyenwe anyị. Haleluya! Ha wee nye ha aka nri nke nwekọrịta. Makwara ihe mere n'ime obi m n'izu ụka dịka m na-akwado maka ozi a, dịka m nakwara eme ihe ọmụmụ n'akwụkwọ ndị Galatia, ọ batara m n'obi na mgbe anyị ga-erute eluigwe, anyị ga-eleghachi anya azụ n'ihe ndị a niile anyị kwuru taa. Anyị ga-abịarutekwa na nghọta na nke ahụ bụ ruo oge nke dịkarịsịrị mkpa na nkwusa nke oziọma n'ụwa niile. A sị na ha mere mkpebi ọzọ na-abụghị nke a, a sị na nzukọ ahụ kewara ụzọ abụọ, nke a gara abụ nsogbu dị ukwuu nye okwukwe. Otu ụbọchị mgbe anyị ga-erute eluigwe, mgbe anyị ga-aghọta ya nke ọma karịa ka m siri kọwaa ya taa, anyị ga-achịli aka anyị abụọ elu ma sịkwa Chineke, ekele dịrị gị maka mmeri nke amara. Ugbu a ị nwekwara otu ihe nta nke fọdụrụ n'ebe a. Ọ dị nnọọ ka ihe agbakwunye. Ahịrị nke 10 sịrị, ọ bụ naanị na ha chọrọ ka anyị cheta ndị ogbenye, nke m nụrụ ọkụ n'obi ime otu ihe ahụ. Naanị ihe m nwere ikwu na nke a bụ n'oge ahụ n'ime nzukọ nke dị na Jerusalem, e nwere ọtụtụ ndị ogbenye. Ọtụtụ ndị mmadụ sitere n'ebe niile dị iche iche bata na Jerusalem ịbụ ndị otu nke nzukọ ọhụrụ a. Ha rapụrụ ebe ha niile dị iche iche, ha bịara Jerusalem. Ha hụkwara ọnụnọ ọkụ nakwa ịdị ụtọ nke nwekọ nke oziọma. Ya mere ha achọghịkwa ịlaghachi azụ n'ebe ndị ha siri bịa, kpebiri ịnọdụ. Ma ha enweghị ebe obibi, ha enweghị ihe oriri. Ya mere ị ga-achọpụta n'akwụkwọ agba ọhụrụ niile na a na-enye onyinye afọ ofufe n'ihi ndị ogbenye ndị nọ na Jerusalem. Pọl na Barnabas bụkwara otu akụkụ nke onyinye ahụ. Ya mere ọ masịrị m nke ukwuu bụ ụzọ nzukọ ukwu nke dị na Jerusalem siri mee nke a. Mgbe ha doziri okwu niile banyere ụkpụrụ ozizi, ha sịrị, biko unu echezọkwala banyere onyinye. Lee ịma mma nke a ebe a. Mgbe ụkpụrụ ziri ezi, ntinye n'ọlụ ya ga-ezikwa ezi. Mgbe e mere ka ozi nke amara guzosi ike,
amara ahụ abụghị naanị amara nke gị onwe gị na-anata site n'aka Chineke, kama ọ bụkwa amara nke gị onwe gị na-agaghị igosi ndị ọzọ. Mmadụ ole n'ime anyị maara na anyị na-eje ozi nye ndị ọzọ site na mmụba nke amara nke anyị nwetara site n'aka Chineke nke pụrụ ime ihe niile. Ya mere, ọ bụ otu ihe nta nke dị mmasị nke ukwuu n'ebe a bụ ihe nke a ka agbakwunyere. Lee Pọl n'ebe a, onye na-agba mgba maka ịdị ọcha nke oziọma nke amara, onye na-ekwukwa na amara nke Chineke bụ naanị otu ụzọ nke ị pụrụ isi mara Chineke. Etinyekwala ihe ọbụla n'elu ya, ewepụkwala ihe ọbụla site n'ime ya. Ma ọ bụghịkwa naanị nke a, ọ na-asịkwa, biko, mgbe ị nwetara amara nke Chineke, echezokwala ime ka o rute ndị ọzọ aka, nke ka nke ụmụnna n'ime Kraịst ndị bụ ogbenye. Biko gbaa mbọ hụta na ị chetara ha. Ugbu a, amaara m na ụfọdụ n'ime anyị ndị na-ege ntị taa ga-asị, gịnị ka nwoke a kụziri taa? Ma ọ ga-amasị m ime ka ị mata na a gbara mbọ dịka m pụrụ ime ka ịghọta ịdị mkpa nke ahịrị akwụkwọ nsọ ndị anyị mụrụ, n'ihi na ha na-ekwu banyere ịdị mkpa nakwa ịdị elu nke amara Chineke. Akwụkwọ ndị Galatia niile kwa, nke bụ akwụkwọ nke edere n'akụkụ akwụkwọ ozi nke edegara ndị Rom, nke ọbụnadị akwụkwọ James n'onwe ya rụtụrụ aka n'ebe ọ nọ. Akwụkwọ a niile na-ekwu banyere otu ihe nke anyị hụrụ n'anya nke ukwuu, otu ihe nke Chineke nyere anyị, nke a bụkwa amara ya nke dị elu nke ukwuu. Etinyela ihe ọbụla n'elu ya, ewepụkwala ihe ọbụla site n'ime ya. Ọ bụ naanị kpọmkwem amara nke Chineke nke a na-agwaghị aka. Otu ụbọchị, otu onye isi mba Amerịka, onye chịrị ọchịchị ọtụtụ afọ ndị gara aga, onye a na-akpọ Abraham Lincoln, jiri ilegharị anya n'ebe a na-ere ndị ohu. Ihe ọ hụrụ wutere ya n'obi nke ukwuu. O wutekwara ya n'obi nke ukwuu mgbe ọ hụrụ otu nwata nwaanyị ohu nke mkpụrụ anya ya site n'ihe mgbu nke jupụtara n'ime ya pụrụ ịkọrọ gị akụkọ niile nke ndụ ya. Anya ya jupụtara n'iwe nakwa ịkpọ asị nye mmadụ niile ndị nọ gburugburu ya. Ndụ ya niile ka e meworo ya ọtụtụ ihe ike nakwa ajọ ihe niile dị iche iche. O rutebeghịkwa na njedebe nke ajọ ihe ndị chere n'iru na ndụ ya. Mgbe oge ruru ịmalite oge nke azụmahịa baza nke ndị ohu ndị a, Lincoln weliri aka elu na ọ masịrị ya ịzụ nwata ahụ. Dịka ndị ọzọ na-aga n'iru ikwu ọnụ, Lincoln na-etiwanye ego n'elu ọnụ ahịa nke ya onwe ya kwere nwata ahụ. Ịhụta na ọnụ ahịa nke ya dịrị elu karịa nke ndị ọzọ ndị chọrọ ịzụ nwata nwaanyị ahụ. Ruokwa mgbe ike gwụrụ mmadụ ọzọ niile n'ikpeazụ, Lincoln wee zụta nwata nwaanyị ahụ. Ugbu a, ọ bụrụla nke ya. Mgbe ọ kwụrụ onye nwe ohu ahụ ụgwọ ma werekwa akwụkwọ ikike nke gosiri na ọ bụ ya nwe nwata nwaanyị, ugbu a nwata nwaanyị ahụ na-ele ya anya naanị n'iwe nakwa na akpọrọmasị dị ukwuu. Ọ kpọrọ nwoke asị dịka o siri kpọọ mmadụ niile ndị ọzọ bụ ndị nwere ya n'oge gara aga asị. Nwata nwaanyị a jụrụ Lincoln, ugbu a gịnị ọzọ ka ị ga-eji mgbe mee? Lincoln wee zaghachi ya sị, aga m atọpụ gị ka ị nwere onwe gị. Nwere onwe? Ka nwata nwaanyị a jụrụ. Nwere onwe site na gịnị? Lincoln zaghachiri ya, ka ị nwere onwe gị. Nwere onwe ime ihe ọbụla ị chọrọ. Nwata nwaanyị asị, gịnị? Nwere onwe ime ihe ọbụla m chọrọ? Kpọmkwem, ka Maazị Lincoln zaghachiri ya. Nwere onwe ime ihe ọbụla masịrị gị. Nwata nwaanyị a jụrụ ya, ị na-ekwu na ị na-enye m nwere onwe ikwu ihe ọbụla m chọrọ ikwu? Maazị Lincoln zaghachiri ya sị, ee, nwere onwe ikwu ihe ọbụla masịrị gị ikwu. Nwere onwe ije ebe ọbụla ọ sọrọ m ije? Ka nwata nwaanyị a jụkwara ya ọzọ. Maazị Lincoln zara ya, ee, ị nwere onwe gị ije ebe ọbụla masịrị gị ije. Mgbe ahụ nwata nwaanyị ahụ zaghachiri sị, nna anyị ukwu, aga m esoro gị. Ọ bụkwa otu a ka ọ dị mgbe anyị nwere onwe n'ime Kraịst. Ọ na-atọpụ anyị n'agbụ ije ebe ọbụla masịrị anyị ije, ikwu ihe ọbụla masịrị anyị ikwu, ime ihe ọbụla masịrị anyị ime. Ma n'ihi na anyị amatawo ya, anyị aghọtawokwa ihe o mere anyị. Ihe bụ agụụ obi anyị ime bụ ime ihe ndị o kwuru nakwa ije ebe o jere nakwa ikwu ihe o kwuru. Atọpụwo anyị n'agbụ ịbụ oru nke Kraịst Jizọs. Ị chọrọ ịmata ihe mere na mgbe ndị mmadụ nụrụ banyere amara, ọ bụrụ na ha ghọtara ya nke ọma, ha adịghị ewere ya dịka akwamike ibi ndụ n'ime mmehie. Ha adịghị asị, ọ dị mma, ebe e kpuchiri m n'ime amara Jizọs, apụrụ m ime ihe ọbụla nke masịrị m ime. Ọ bụrụ na mmadụ ọbụla kwuo nke a, mata na onye ahụ aghọtaghị ihe ọbụla banyere amara nke Chineke. N'ihi na ọ bụrụ na ịghọta ihe onye nsọpụta anyị na-ekwu okwu ya, ọ bụrụ na ịghọta ihe o mere gị, ị ga-asị ya, aga m esoro gị, aga m eme ihe ọbụla ị chọrọ ka m mee, aga m ekwu ihe ọbụla ị chọrọ ka m kwuo. Ọ ga-amasị m ịbụ ihe ọbụla nke ị chọrọ ka m bụrụ. Ya mere, biko onye nwe m na Chineke m, nyere m aka ka m ghara ime ihe ọbụla nke ga-ewute mmụọ gị. Nke a bụ ihe amara na-eme. Amara bụ ya bụ nkwagide dịkarịsịrị ukwuu,
maka ibi ndụ nke odido nsọ nke nwere n'ime akwụkwọ nsọ, n'ime okwu Chineke. Akwụkwọ nsọ mere ka anyị mara n'akwụkwọ Taịtọs 2 ahịrị nke 11 ọ na-asị, n'ihi na e gosiri amara nke Chineke na-ewetara mmadụ niile nzọpụta, na-adọ anyị aka na ntị ka anyị wee jụọ asọpụrụ gị Chineke na-agụ ihe ọjọọ dị n'ụwa, wee dị ndụ uche zuru oke na nke ezi omume na nke ịsọpụrụ Chineke n'oge dị ugbu a. Ya mere ezi enyi m, asịkwala na nkwusa nke oziọma nke amara bụ ịtọpụ ndị mmadụ ime ka ha nwee nkwamike nke ibi obi n'ime mmehie. Ọ bụghị eziokwu. Nke a bụ ya bụ naanị oziọma nke Kraịst Jizọs, oziọma nke nzọpụta site na amara nke Chineke nakwa ịdị ndụ nye Kraịst site na amara nke Chineke. Ana m ekwusa amara nke Chineke, na-emekwa ka ị mara na ọ bụrụ na ịghọta ihe ọ bụ n'ezie, ị ga-abụ ụdị oru ọzọ nke pụrụ iche. Ị ga-abụ oru nye onye ahụ bụ onye hụrụ gị n'anya, ruekwa na o nyere ndụ ya n'ihi gị. Onye ahụ nke hụrụ gị n'anya, ruekwa na ọ tọgbọrọ onwe ya n'ihi gị. Ị ga-abụ ohu nye amara nke Chineke. Ka onye nwe m gọzie unu dịka unu na-atụgharị uche n'okwu ndị a, dịka unu etinyekwa ya n'ọlụ n'aha Jizọs. Amen. Ka ngọzi Chineke dịrị gị, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na Onyenwe anyị esitewo n'okwu ya wee kpughee anya gị ma gọzikwa gị. Ọ bụ njem nke eleghị anya n'azụ na nzọmụkwụ nke dị omimi nke Pọl mere n'ime Kraịst nyere ya mkpughe n'ime eziokwu nke ozi ọma ahụ na mpaghara nke kachasị oke mkpa na agba ọhụrụ nke akwụkwọ nsọ. Ya mere ezi enyi m, otu a ka ọ na-adịrị onye ọbụla nke na-eme njem nke ele anya n'azụ na nzọmụkwụ nke dị omimi n'ime Kraịst. Ya mere, ọ bụrụ na ị malitebeghị njem a, ọ bụrụkwa na ị chọrọ ịmalite njem a site n'ịnabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị, ọ ga-amasị m ka anyị kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara m mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst, ndị kwere na Kraịst nakwa n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Dịka ị na-eme nke a, ka Onyenwe anyị gọzie unu n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477. maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwanụ site n'idetere anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.